Egwa ka ji ugbo sinu wa bụ tọmba ito na ya alisigodu naanị ife alibani maka naanị ka esi olupu n'ogbo ogbo emeli nke agama na-asị na nke abanya n'ọzọ ụwa bụ tọmba ito ụwa bụ tọmba ito ije n'obu tọmba ito ụwa bụ tọmba ito ije n'obu tọmba ito ụwa bụ tọmba ito ije n'obu bụ tọmba ito ụwa bụ tọmba ito ogbo emesila abanya n'ibi ya nu ụwa bụ tọmba amecha nne n'ụwa abanyazi ọzọ ụwa bụ tọmba ito onye liga denu nene na onye liga denu nene ọkaliba nke ọkali ụwa bụ tọmba ito nne m na nna m abịa mmegwu ọzọ nne m onye obodo eze nne m mụrụ m bịa egwu njem obodo egwu njem ụwa nne m mụrụ m nna emeka ọnụ ụbalị m chi na-asọ ogwu chi m asagolu m nne m mụrụ m nna emeka ọnụ ụbalị m chi na-asọ ogwu nwa m egwu m ka njem ụwa nne m onye obodo eze bịa kana n'olugo mba ijeme onye megide nụ nwatakịrị ụmụnne m ọdụrụ elu ya onye mecha nwabọghị emecha okonkwu ya elu ya ka nne m onye obodo eze bịa kana anọ m n'isi egwu igwe mmadụ anụgo nụma badi nwata bụ onye chema ibego ụwa bụ tọmba ito ije n'ụbụ tọmba ito ụwa bụ tọmba ije ito n'ụwa ụwa bụ tọmba ito ụwa bụ tọmba ito ka nje ka n'ebe n'ofu n'ofu ebe sọrọ anya nọdị aga m ele ebe ahụ alụzi mụlọba nje ke n'odogwu aba mụla jime nna emeka ogologo nwabalị chidiko n'ụbịa kana kee maka nwunye o bute ego Nnameka ogologo Nnameka nnekwa onge mụrụ Peter na Paul mmejime a sị n'ụwa bụ tọmba atọ na-esi na nka banye ọzọ ije n'ụbụ tọmba atọ ka na-echi ọdụ obele nwa bịala ụwa jikwa obele nwa iwugozi nne m onye obodo eze olugo akosi olu a onye jere tinye n'ụwa jega n'ụlọ nnu m nne m onye obodo eze bekana nne m eje n'ụwa wapụta mba ito na niribe ozu man anagbulu okeke nibia anagbulu bịa kana ọrịa metiti ka isi bịa ibe ozu man na onye mee ike okene gwute osi nwanyị ezi nwanyị ọma ya bụ mama chalu ugo nke ya chakego ije n'ụwa bụ tọmba ito onye chada tinye n'ụwa jege n'ụlọ nnu m ụdajiji ọnụ na alụ na-ekene m ekene ka na-enye ekene ka na-enye ụdajiji ọnụ nwakoduche gụ ya nwakoduche bịa alụzie mgbejama ekene odogwu ọkụ ya bịa gụ ya nwakoduche ọkụ ebekana amụjamụ ka isi ebịa n'oyi
anja kana na liego nwanne m jakana liego zewe ọzọ wosi ya malụ nụ mma ịnọli akwụghị egwu ji lasụnụ ụmụnne m ọnwanne nwambeta ọ na-adịgide anya ekene na-ezi nwanne m jodo bịa jodo nwakọbịa kana ezi nwanne yi na-aja asọ yi the classic man hello temio hello purchase joy m 1 million kwanyama ego mo kana jofuma odikara ti bia anyama ike jusu ma ti kene yi nabike jaba anyama ego mo kanje mbazi nane siliva wile budem elebu nasa karika papa ya bia karika ewu na eti nwanne me enu nane iko kene je wado nwanne ya abi onye me abi walo nani no bisi jakana ne mamolaba kayaba ne nani kudo de no bodan ya nani no bisi kudo de jala yin egwe nani no bisi onye ma ayaba wana mmanwụ keneli modi n'ikpe ike ya na-egwe na mụlote ezimunne ọnụ bụ mụnne ma mmejima okologo bekana mmejima nneke Peter na Paul na nwanne ya araba ayaba wana mmanwụ n'ime mmụọ agụgụ musikia kene Peter nwanne ya na nwanne onye bụ chi ya moneti boy odogwu ego nwanne onye kabịa kana ijenu wapụta mba ịtọnụ onye mesie n'ụwa naba onye meliki ya n'ụwa onye aba naba onye nọsie n'ụwa tamuki ya gara ụmụnne m jinọsọsị m nwa bụ agwe demụtakana ego mgbe njem badi bidogo badi onye jema ọnụ m onye jema badi nwata onye jema nsọsị m ego mụ ka njem mma azụbika nwa Chidowetele nna ya bụ aka ya ala ama nwanne m gosi bịa kobanyama oge na-ebi elu nenu wapụta mba atọ n'ụweje n'ụwa wapụta mba atọ onye bụ n'ibi ya na nkịtị onye lụtụrụ nne n'ụwa oge onye na-echi ya mụnne ma ibe nwụrụ n'agwụ ogwu nnu badị nwata onye jema adali m ojema onye jedo steeti elia ana m n'ịgba mpam tom kiriwa tom oyi anyị ji egwu ekene Soki Jado obeche abụghị badmit oke nwana mmenwere m ọ sị m kene yo dalụn Jado na Kenya ndị ama unu ga-adị ọzọbike ya dị onye mma ya dị bekana ya dị na-enwere mana m imere m ife nyere mmadụ omume ya dị bekana nwanne m anyị na-enwere m egwe ije n'ụwa ụwa pụta mba ịtọ egwe anaki wazi dume nwabagwe anaki bekana anakwu ije ọgwụgwọ ije ogwu emogo anaki wazi bekana egwu m ka nje mejọ n'ume
onye chede ntọ n'ụlọ ya maka anakweze ọbache anụmiyi ego awụrụ isi n'ụwa bụ tọmba atọ na-esi na nka abanye ọzọ ọ dịgo mma nwanne ndị Chidọkụ Echemba ya bụ ezi nwanne ya sị m lote daalụ abịa nwa Chidọkụ m abịa ọbakana ọ bụ na mbụ nwanyị masole n'aba maka na ịmalụ mma nwoke nụ abịa ọbakana nwere ma bụ ezi ya m ọbakana egwu njem bụ jaka nje agba mma igbe mma abịa onye ọma baka ha Chidọkụ dị mma idozie bụ wite bekana nwa mmọbịa na-elu onye nlotere ya lote m ime ọgọ adịrịzi ncha egwu m ka nje aja ọsọ ndị aja azụ ụmụnne m egwu m ebe dị nwata n'oge egwu ekene chizi nwa mama odogwu n'ọrịa mọba na ọlụ ọlụ enụlụ nwaanyị nrụta nke iru ụka nkiri ekene onye be ya mụrụ nwa anwụ ya nọ anwere ndidi soluchukwu wepụta mba ịtọ onye dị ndụ nne n'ụwa onye dị ndụ ya mụta ọzọ onye bụ Chidon onye ọma odogwu na mmịata dọnụ nwa ebu nwoke ke mma na-eme dọnụ bekana imere m nnegwu mgbasị na-agwa dị ije egwe dọnụ kededile egwu m ka nnabụ obodo anyị ka njegwu na ezi nwanne m Chedu Blaki bịakana Chedu Blaki nwanne onye ka ekene m Chedu ji agwụ olu ụwa pụta mba atọ mbọchị anyị na-eme ibe n'ụwa mbọchị onye na-eto onye malibe ya bụ ebe mmadụ ya bụ dị ji n'aka Chedu nwa ji agwụ olu Chedu Blaki nwanne ya na-ajụ asa ya ndị akụ nọ n'ala ibe bili kenechi n'oso wazi nwanne m bịakana kema ka abụọ Sọnde yọm abụọ ya obele nwa ọkụ ezi nne na-eme mmadụ togote nne ude mezu ọfụli n'anya abụọ ya obele nwa elotemio n'obodo mba ịtọ nụ ụwa bụta mba ịtọ nụ Pastor nwa nwe ya bido n'isi bịakana Pastor Anyọma onye Chukwu na nnụnụ ya Pastor Anyọma bido nwa nwe ya dịka kene onye ji aka onye ji aka Pita nwa nwe ya na ọ bụ nwanne ya Chukwuka Ezekwe ezi nwanne m eleta m Ezekwe si mụrụ dike tọnda bịakana nwanne ya ijizi egwu achụ ụwa ego bụ ka njem ụwa bụ tọmba ịtọ nụ kelele m ọgwụ eji ọbọ nụ dịka o ji sie n'ike ọya dị mma mụnne ma na-eje n'ụwa bụ tọmba ịtọ nụ ụwa bụ tọmba ịtọ nụ nena ọ dabụ ejisom ọ dabụ adabụgo ndị ilo nke onye na-eme n'ụwa ga-egweji akpa ya n'ugo nena ọgọwago nwamma bụ agwụ ọsabakideli
akala ka onye zụọ anya nri gwago na onye ọma unu bụ ndị ọma anje kenenu nwanne m pọnipa pọnabọyị nwanne m ma ezi nwanne m nwanne ya ewu n'ogbe kwue ego mgbe ka njem owu ejika ọmụdala ụdala meke ụdala nchanụ abụ onye mbe nwanne m dịka kene na ezeli akụye ọgọsi na nwanyị mma ama chinenye amamụla ma ndị na-eze ije n'ụbọchị igwe ike agwalimochi m ka agọchi m ndị lọ m iwu olisechi m amazi m ndị na-ezezi ilode n'owere ego na anjani kenani godin chodo anyama ego mboka njema godin anyama anwe ya ye molo nwanu ati putagadaga nwoke na jibia letimegu wafojo mis nonu ego mu kanje lotu ndoma wafu wabutamba tonu wabutamba tonu wabutamba tonu wabutamba tonu anam ijanu butamba tonu wabutamba tonu onye gazeli ya nwamba munema wabutamba tonu asinile lo bele nwata nenu wabutamba adika buluchi anya nyabu ibe ndekuzi wabutamba ala kwa bekana mana kwa neke ala kwa zayim ala ibekana unafuganyu udaje mwa aboyala wekaka tobu bekana kenale moja lai nyabu monde iwa deroka nwanna uwe mukana nwanna nane badoga chum ngwolu mamodara nyamai tuzu bekana tuzu ngwolu nyama kema kaluma kumai daluno wabutamba tonu ani igwe na chara naba igwe bakitie igwe nago nne modara n'ụlọnụ ma onye gwelie onwe ogwu dike onye gwelie igwe na chara nabago onye yala ụwa ọ bụla onye nwụrụ anwụ igwe dịka nọrọ ọfụma ose recipes anyị si ka mkpụrụ obi izuru ike na ndọkwa daalụ nọrụ mma anjebelu Delta steeti ndị ọma anjeke ndoke odogwu amalị nwoke ama obi ya jedi nwizikel nyama ekene mmiri ma ije n'ụbụta mba eton nne m wabutamba tonu nnadị mba oji onye ọma ma oji obekana nnadị nwanne m nnadị mba oji onye ọma nnadị obuọra bekanali odogwu na-enwele mmanna m ma ojo aga kenani nwanna luo nwanna lidigo tọbụ bekana o nwanne m tọbụ onye ọma nnadị nwanna lidige ebe onye nọ n'ụwa dịka onye anọsi ike gwomokana anyị ji egwu ekene Gabriel Okeke Igwe na mma ọbagụ n'ime mmụọ ji agụ kichibịa Nnamdi Chidokwe Chemba ọ sị m loteghị daalụ ije n'ụbụta mba tọn nne m wabutamba tonu ụbụta mba tọn wabutamba onye bụ naanị nwanne ya okenye na-echi ya onye nwere ndidi na n'ụwa ka ya lụ ya nugo
ụwa pụta mba ịtọnụ egwu m ka njem ụwa pụta mba bade nwata bade onye oziọma izibego ụwa pụta mba ọrụ abịala ije unu gba m onye oziọma ụwa pụta mba abịala m ịtọnụ oziọma na igbo obodo anyị nne m ụwa pụta mba ịtọnụ egwu m ka nje aja ụra mma ụwa pụta mba ịtọnụ ụwa pụta mba ịtọnụ ya maka ego na-ekwu okeke na mma enwere m ana m ezi nwanne abụọ badmit ekene m yo wepụta mba ịtọnụ wepụta mba ịtọnụ Sunday Boki odogwu n'ọra m etiti Ikechi abatụ ndụba mati ọsị m kelee ya ụwa bụ ntọ mba atọ na-esi na nka abanye ọzọ nne m onye bọdụ eze bekana nne m n'olugo benjamin mmanwụ olugo n'ụwa benjamin ụwa m ka na-eme na nọme a egwu m ya maka Uchenna Udalo Chude ọra m etiti na m small elotemi mbiliba nwa bagụ ejimofo mbiliba elotemi uwe jiri ọwa obugu daalụ nụ anya kenenụ ụmụnne m okene ibi ya ndị kene Chinedu wipọdụ bekana nwa Sunday Zedigwe ndị akụnụ na-eme mma egwu mbụ ka njelụmma ụmụnne m nke onye na-emene n'ụwa dịka onye azụ ọnya ndị onye na-alụ kọfam nwa mma ọbagwe Antoni bekana wepụta mba atọ aja kena ka na-alụla anyị egwu onye lozena ịmanịcha dokinos Chiboyodogwu Rogwu na Enugu steeti Chiboyi Ibiakana ị na-alụsi egwu ike ụmụnne m onye ọbụla wadara ọfụma nke onye na-alụ nne n'ụwa ya zụ onye nri ịmanịcha dokinos Obi Chiboy ebe ahụ ka dị nweta onwe anyị onye tadolelelugo mmadụ dịka obiaba onye chọrọ ili ego dị mma dịka ya bịaba nịcha Obi Chiboy ebe ahụ ka dị alụ ego ọfụma Chiboy nwa mama dị na alụsi ego ike ego mụ ka njem ụwa ka nlọta ndị mụ na abaghị ije n'igwe onye lọtara ya lọta anyị na ndị Chidogwe unu na-eme ọgụ ọfụma my own secretary nna ndị Chidogwe chụrụ daalụ jemba nwa nwere mgbe bebe kana na ndị Chidogwe chụrụ ndị na-abụọ ya anyanwụ aga oke nwa ma Joseph bekana kenelu m mati nwanne yi gamakia unu emeka unu mere mamala tuwu gozionu ịma ọ ga-adịrịzi macha mamuka na mezi gamaka Chujogwu ya bụ asị nwanne abụọyị nwa Joseph abụọyị badmeti asị kene Enugu n'obodo mba ịtọnụ ụwa pụta mba ịtọnụ ụwa pụta mba ịtọnụ ụwa pụta mba ịtọnụ onye na gị ya na-elụrụ nne n'ụwa ụwa pụta mba ịtọnụ oge onye na-echi ya ụwa pụta mba ihe onye ya bụ nne n'ụwa na chi ya edeghị ya ụwa pụta mba nne m ịtọnụ na-abịalị m otimekụ n'obodo anyị ụwa pụta mba ịtọnụ ọlụsi ndị obodo anyị dị eme ụwa pụta mba ịtọnụ ọgọlịta ọba ibichiri ezie ụwa pụta mba ịtọnụ ọgba ike bi n'ezi bekana
ụwa bụta mbeton o nana n'obodo anyị ụwa bụta anya kọdụ igwe unu zijego mmegbu azụ ụwa bụta mbeton o ọgwa magbulenu anya nyido nije n'obodo mbeton egwu mụ egwu anyị anabanụ egwu anabanụ ndị ọma bịara obodo anyị ndị ọma na-anụnụ m ọchịlị nwa Simeon Michael bado onye ọma enere m ebe anyị n'ụbọyị n'ụbọyị nwa mama na-ekenere m ya abịghị daalụ abịghị nwụda gwabịa kali duwika bi one love ụda gwazọwa na mụdara gị si bịa kenele m abụ agbakaliwa egwu nwamụchidọgwa ya bụ nwamụ Pọlụ meke mma o abụ nwamụ Pọlụ akaliwa egwu o nwamụ ka nna me na nọ ya nna m ogelu ugo nọ me anja kene ndị odogwu ji n'aka na-ekwe Bosco nwanne m ụwa bụtọ mbeton abalị nka elu ọzọ nụ egwu izuchasiri nwachidọkwa ọmọgụ ọ sị m ụlọ tezi ọya nke ya lụwa ma naba onye ogweli igbo odogwu na ntamọbịa ọgwa anyị bụ nwanne white meso recipes ka mkpụrụ obi izuru ike na ndị mmụọ na onye gweli igbo nabago onye ya lụ ụwa naba ọrụ mmadụ ọrụ onye dị ndụ mesi bụrụ onye nwụrụ anwụ ibe nna-ekwu ka nna-ekwu ibe nna-ekwu nne n'ụwa ọ nna-eme ụmụnne m ọ dị weta onye oziọma isiwega ejikọrịa ji na-abịa kana ụdala bịa ụdala nna mbeke ụdala onye iru anyị nwanne dị gị anọ ije n'ụwa bụtọ mbeton egwu m jinia egwu anya naba ọrịabịala ije ndị na-etile egwu ka na-eche ụmụnne m ihe na-atọ ụtọ na-akwa ọgwụ ụmụnne m ihe na-atọ ụtọ na-akwa ọgwụ onye jere ibe gba mbọ n'arụ mmanwụ bụla aba ya n'alele anya nabanụ mmabari ndị nnetilegu aja ekenenụ ma maka ayọledi onye ba na-ekwe onye